ịkọwapụta afa nke tata na-agala nke nwaanyị a na-akpọ ụka egbula mụ. Ịghọtago ekpele kaba na-ekpe n'isi gị nne na nna gị na nsogbu ghara egbu ụdị nsogbu sọrọ ya nya bịa n'ụwa. Ịghọtago ibe nya bụ afa pụta ụka egbula m. O dipendị n'ibe a na-aga tru mgbe ị bịara ụwa. Ịghọtago ezigbo ekpele kaba kpee n'isi gị nne. Den nke nwoke a wee bụrụ ọzọ emena. Ịghọtago nye emezina ọzọ emezina. Ịghọta so ibe nne na nna gị chere echiche afọ a amaka ọzọ emezina. Ibe emine ọ bụkwa na ezigbo ibe emezina na ajọ ibe ka emine. Ajọ ibe ikesikwa ajọ ibe na-eme. Ịghọtago a na-enwebe bad news na famili unu wee bịa ụwa wee bụọ gị ya ka e were ya na-echeta. Ịghọtago ndị onwere ka ọzọ ajọ ibe me na ndụ nna. Ịghọtago ndị Igbo kwuru okwu si na abụ onye na-edu onye abaghị na-edu ngwa ka ọ dị.